Ndị anyị na-abọ no onu mebe anyị tekwutere n'ụtụtụ ha ma ndị nru ụdara abụ omenala ma fụjanụ izizi n'ihe ha bịa na-eme ụmụ nwaanyị anaghị ahụ a mana onu mebe anyị tekwutere n'ụtụtụ ha lekwa ihe richara legotu ka esi jee kpọọ road block ụlọ elu ha chọrọ ịrịtara na aghọtaghị m ya na-eme n'Eru junction roundabout Eru junction ya bụ ijekwa n'ọba road eke esi jee block the place ya ha bụ culture ya bụ ka ọ dị esitere ụwa esitere m katara anya mmadụ ihe na ya bụ ka ọ na-ada ọkụche gị dị a na-ema ndị nru dara ntabụ 30th March 2026 ịla ka anụ nwanne gị na ya bụ ka ọ na-ada ya bụ ka anyị si eme ya bụ ka a na-eme nna ahụ ekporo road block n'ụzọ ya bụ ijekọ n'ọba road igbadakọ town
Yaga